Ndị be anyị ọkwa oziọma ọdịnala na ABS 88.5 FM. Anọ m na Obi Chukwuero Ojiako na Umuegoromu ụzọ akwa n'ehi ala. Ihe butere ebe a bụ na anyị chọpụtara na agbụrụ abụọ ihe eji wee malụfa bụ ịtụpụtagasị ihe eji eme ọdịnala. Onye anyị nọ n'obi ya, anyị nọ na nke Benson Ojiako, onye nze, onye nka, anyị nọ n'obi taa. Biko gwa anyị afa gị ka anyị wee malite ozigbo. Afa m bụ Ifechukwudere Benson Ojiako, Umuegoromu ụzọ akwa Anambra Steeti. Daalụ nwanne. Nwanne m nwoke ekenekwa gị. Ngwa achọrọ m ka ị kọwara anyị ihe ndị a tụrụ atụgasị, ka ị kọwara anyị ihe so ha, ihe dị na ha, ka anyị wee ghọta. Go. Dị n'aka na-abụ ikenga ezumezu ndị ichie. Ihe nke ya jiri bụrụ ikenga ezumezu bụ na ihe niile eji eme agwụ dị ya n'ahụ. Ịbịa n'ahụ ya enwere chi na agụ. Maka na achọrọ m ịjụ ihe ndị na-esegasịrị n'ahụ ọnụ dizaịnụ nkịtị ka o nwere ihe a nọchiri anya ya. Ọ dizaịnụ ihe a mere ya ikenga ezumezu ndị ichie. Ihe adịsị ya n'azụ bụ ofu mkpụrụ ihe n'ime agwụ nsị, ihe agwụ nsị niile ahụ. Abịa na a nwere chi na agụ na ya ahụ ya enwere ute ọya ka a na-akpụ ya, like onye agwụ nsị dara butuo ya ọya, achọ iji ya rụrụ ya ọrụ nke ute ọya dị ya adịrịrị. Nke bụ ute ọya metụkene ya ịfụọ nke a dịka basket. Ọya bụ ute. Dịka onye agwụ nsị ji tụrụ achọ echu ya agwụ nsị chi ịdọrọ ya imere ya agwụ, anyị eweta ezumezu ndị ikenga. Ute ọya dị, chi na agụ dị. Ke chi na agụ na-ahụ ya. Chi na agụ so shape a ihe niile a kịta nwere ihe ha na-alụ, onwe ihe ha symbolizere, ọ bụrụ na anọkọtara ka ha na-ahụ ọ bụrụ mma. Ke maka nke a so nke a na-abụ ruru agwụ nsị. Nke bụ ruru agwụ nsị ya bụ site ebe a lute ebe a bụ ururu agwụ nsị. So ruru agwụ a dị ya n'ahụ. Then nke a kwa a na-akpọkwa ya nke a na dịkwa ebe a bụkwa chi na agụ nke nwoke, nke nwaanyị. Nke nwaanyị a ka m gwara gị na-eme isi ya mkpọwa. Chi na agụ. Nke nwoke ebe a. Mana keke maka nke a dịka draft a na-azụ azụ. Nke a bụ ndị ọgbanuke, maka onye ya chụrụ aja ndị ọgbanuke, ya chọkwa iji ihe arụrụ ọrụ ọ bara n'ọrụ ya, maka ya ndị ọgbanuke. Nke ya ndị ọgbanuke. Nke ya bụ ụkwụ na ije. Ụkwụ na ije agwụ. Ụkwụ na ije agwụ. Nke a ruru agwụ. Nke ya ndị ọgbanuke agwụ. So etu o si wee ga kịta bụ ụkwụ na ije agwụ. Ya bụ na ihe ọ na-egosi bụ na ihe niile adị ya na-arụ na ọ bụrụ na ọma ka eji ya wee chọọ, na ihe niile abụ symbols, shape, ihe nnọchitere anya ife dị iche iche, ha ncha dịkọtazie n'ofu osisi a wee kpọọ ya ezumezu ndị ichie a. Ekenere gị ihe nne. Ajụjụ ọzọ nwere iju bụ kedu o nwere ụdị osisi eji atụ ezumezu ndị ichie a iche ka ọ bụ osisi ọbụla ịfụlụ? O nwere osisi eji atụ ya iche, ọ bụ osisi ọbụla mfụrụ. Osisi eji atụ ya bụ ihe eji ogirisi tụọ ya. Nke a na-arụ bụ ngwu. Nke a bụ osisi ngwu.
Okay. na-arụ na then a na-ejikwa osisi ọfọ arụ ya like nke a na bụ ras ndị ichie. Okay. Atụchara nke a na o ji ọfọ n'aka jide iko mmanya ọ ndị ichie ka ọ bụ ras nke a bụ osisi ọfọ Osisi ọfọ ka eji wee tụ ka ejiri ruo nke a. So ihe eji arụkarịa ụmụ ihe ndị a bụ osisi ọfọ, ngwu, ọjị na ogirisi. Okay. Osisi mmụọ niile ka eji arụ, ọ bụ osisi ọbụla. Ine ụfọdụ ihe ndị a anya, ụfọdụ ha imi ha na ọnụ ha dị ka ndị mba ọzọ, ha dịrị ọcha ka ndị Igbo. N'anya nke m n'echiche nke m, ine nke anyị fụ na imi ya kwụ ọtọ, onwe na-ajụ maka gịnị ka o jizi wee dị etu a. Nwaanyị na-eme ya ka ha niile dị ka ndị ojii dịka anyị. Ihe dị ya bụ na Igbo bụ isi. Ịbịa na Igbo a na anyị adịghị ofu ụdị, anyị dị misọ. Igbo nwere ndị imi ha kwụ ọtọ, Igbo nwere ndị mara mma, Igbo nwere ndị dị ojii. So na anyị emiteti ya nọọ imi ndị ọcha, ihe a bụ imi ndị Igbo, isi Igbo. So ọ ya ka anyị ji arụ ya otu a. So Igbo nwere ndị imi ha kwụkwasị ọtọ, nwere ndị imi ha gbatụrụ agbatu, nwere ndị dị ọcha, nwere ndị dị ojii. So anyị nwere ihe niile n'Igbo. Nke a bụ ọfọ dịgasị iche iche ị na-akwa. Osisi a ka osisi ihe ọ bụ. Ihe a bụ osisi ọfọ. Wetara m aka ya. Ihe a bụ osisi ọfọ. Osisi ọfọ dị ebe a. Ọfọ a ha na-eji ya dị ebe a. So anyị na-eje akwata ọfọ a na mba dị iche iche ebe ọ bụla ọ dị. Anyị ruo anyị mere ndị be ha omenala esi eme ya. Emere ha omenala, akwanye anyị ọfọ, anyị bịazie ya na-atụgasị ya n'ụdị ya. Ọ bụ ahụ ka anyị na-emere ya, mma ka anyị ji ya ka ejiri ya na-agwa ndị mbụ na ndị egede okwu. Okay, ọfọ a dị si na ọ dị na saizi dịgasị iche iche. Ọ bugasịrị ibu, ụfọdụ buru ibu, ụfọdụ pere mpe. Maka gịnị ka o ji wee dị etu a? O nwere ihe ọ na-alụ iche? O nwere ihe ọ na-alụ iche, ka nke ukwu ha ka nke nta ha na mmụọ. Mana ihe dị ya bụ na ịmara gị na mmadụ niile aha. O nwere onye ya laiki nke buru ibu na onye ya laiki nke pere mpe, nke onye fụrụ chọrọ o jiri were na-akpọpụ chi ya ihe ama ya bụrụ osisi ọfọ ka o nwee ike dị na-azị ya ekpere ka ọ hakwa ntu a ka mkpịsị ya hakwa. Ndị a na-apị na nwụrụ ndị bịara sị pịara ahịa. A na-apịrị ya ọ na-ọba n'ahịa. Mana onye bịa sị m kpagharị ya nke ya, mma akpaparị ya. A na-eje ịkwara mmadụ ụfọ dịka anyị siri kwuo mgbe na na-eme omenala ya werekwara mmadụ ụfọ. Onye ahịa kwara ọfọ na dịka ndị suru ọfọ nna ha ọkụ, ndị tụfuru ọfọ nna ha n'ụka ebe ịkwachi ọfọ na ha ga-eti ya egwu, ha ga-eti ya ọkụkọ, ha ga-eti ya nzu, ha ga-eti ya ọjị na-asatọ, isi na-asatọ, ewere okwukwe ndị isi a were kwachikwa ọfọ a na-erikwara ya obiri. Ọ na-bụ ndị mbụ na ndị egide nabatakwa ya, dịkwa ka nke ewepụrụ ewepụ maka ọfọ niile bụ otu. Daalụ ihe nne. Ajụburu gị mbụ etu isi enwetagasị osisi iji alụ ihe ndị a. Isi na ofu n'ime ha bụ ọfọ. I wee kpọta m ebe a. Ngwa kọwara m osisi m na-afọ ebe a. Nke a ọfọ ka ọ ngwu? Nke a niile dị nga bụ osisi ọfọ. Osisi ọfọ dị ihe a niile. Ihe a bụ akwụkwọ ya, ihe a bụ akwụkwọ, ihe a bụ mkpụrụ ya, ihe a bụ mkpụrụ ọfọ a. Mkpụrụ ọfọ a bụkwa mkpụrụ ọfọ a eji esi nri. Ọ bụrụ na a hapụrụ ya egbukwaghị ya n'oge, ọ daa, akụwa ya na-eji esi nri. Mana ọfọ a ejiri m nweta ya n'Imo steeti. Ụbụrụ ihe ji ọfọ n'ebe n'Imo. Ụbụrụ ihe ji ọfọ. Ụbụrụ ihe ji ọfọ. Ebe a ka m si nweta ọfọ a. So oge m gara ụbụrụ ihe ji ọfọ fụ ọfọ a, ana m aga ihe ọzọ wee fụ ya ebe ọkwụ, were kwụsị maka na ama m anya maka na ọdịnala ya efere ihe a dịka m si kọwaa na mbụ na agwụ nsị mara m. Na-eme anya ọ bụrụ isi ọfọ, were kwụsị meshin wee dụọ ndị nọ n'afọ ebe a kee onye m ga-afụ na achọrọ m ịkwara ọfọ a. And ka m ji ịjụ ajụ ahụ, enere m anya ọ bụ onye ọbụla m fụrụ ka m na-ajụ, aga m ahọrọ ndị okenye. Ewere sị m oke m jee ebe dị etu na ọha bụ ọkpara obodo a. Ewere njekwa ọkpara a wee sị a na achọrọ m ịkwara ọfọ. O wee jụọ m ihe nji ọfọ eme, nsị a na-eji m ya eme ihe dị iche iche.
wichi na-eji ya arụ ọfọ, eji ya arụ ikenga. Wee sị m oke na ihe ha ji akwanye mmadụ ọfọ bụ ọkụkọ, mmanya, ọjị, ose, nzu, edo na ego obodo akụ m ga-emere ndị obodo na ji na asatọ, ọjị na asatọ, ose na asatọ. Ewee nsị oke na mma narụ ebiri na-azọ sọmpi. Ewee nga wekọtara ya ewere jee kpanye m ọfọ a. Den oge akwachara m ọfọ a sị ya den men unu mere ya dịka esi eme ya. Ewere m buru ọfọ alọta. Ọ ya dị fọ. Ya bụ na o nwere ihe isi na na-agwa ọfọ tupu akwara ya. A na-egbuji ọfọ egbuji. Ịfụrụ ya na-egburu ya egbu, egbujie ya egbuji. Ọ ewekọtacha ọkụkọ na nzu na edo a were debe n'ukwu ọfọ. Ewere si ọfọ doo ya biko ewe n'iwe. Nọọ isi ka anyị na-akpụ gị na ya na-egbu gị egbu. Den akpụkwana ya isi ahụ ọ daruo. Mụnwa na onwe ya jekwa na igbukwasị ya ka ọ were kwe m ịba na moto. Nsị a na-ana m egbukwasị gị egbukwasị nọọ mma ka m na-achọ gị ka ejiri na-agwa ndị mbụ na ndị egede okwu. Ya bụ ntụnụ nsiri pịasịa ya ebe ụfọdụ ka a na-eti na ụfọdụ ka a na-asụba asụba. Mgbe ọfọ nọọ mma ka a na-achọ gị. And every morning m ji epi ọfọ a na be m ebe a. Mma go nzu go edo tụọrọ ya mmanya tụọrọ ya ọjị maka na ị ga-eme ya pịa ọfọ ahụ ọ na-achawa isi. O nwere mgbe m toziri isi ma 200 and something thousand ama na ọfọ na aya m. Nje biri ọfọ ana m apị mpịcha ọfọ epupu m ọfọ mmeatụ nzu mmeatụ edo. N'ọkwa ka ihe a ya katara m ejekọtara m na ọgwụ onwe ihe afọ. Ụfọdụ si nọ poison, ụfọdụ si nọ nke were nchọba ana wee jụba ese. Ofu oyi nwoke a na-akpọ Kenneth ihe eji akụ eme nwa dibịa were bịa be m wee sị m ihe a na-eme m ya na-abụ ya asachaa m isi tinye akwụ hiwa m isi ya. Ọfọ a na-apị ma ọ na-egbusa ma ọ na-emesakwa ya mmanya ewee nsị ya mba wee sị nke anyị jeneta ya. O were bụrụ na tinas na nchọ epi ọfọ ma tụọrọ ya nzu tụọrọ ya edo nye ya mmanya nye ya ọjị nye ya ose were gwu ya na mma ka m na-achị ya na ana m emerụ ya ahụ ka eji na-agwa ndị mbụ na ndị ishii okwu. Etu a ka esi apị ọfọ a. Nna m mekwara ya pịka ya nka so na mma apịkakwa ọkafọ a. Ise ya bụ na ọfọ a abụrụ osisi nkịtị Ọ bụrụ osisi nkịtị nọ n'osisi mmụọ. Daalụ hinne. Anyị nọ na ụzọ akwa Ihiala na Obi Ọjịakọ. Obi Chukwueru Ọjịakọ. Obi Chukwueru Ọjịakọ. Ọjịakọ pịbụrụ ọfọ a were pịfụrụ ọmụnwa. Daalụ. Nwa ji Ugonna ya.